Jenesis isiokwu nke 47. Josef wee baa gosi Fero, sị, Nna m na ụmụnne m, na igwe ewu na atụrụ ha, na igwe ehi ha, na ihe niile ha nwere, esiwo n'ala Kenan bịa, ma lee, ha nọ n'ala Goshen. O wee si n'etiti ụmụnne ya niile chịrị ndị ikom ise guzo ha n'iru Fero. Fero wee sị ụmụnne ya, Gịnị bụ ọlụ unu na-alụ? Ha sị Fero, Ndị ọzụzụ igwe ewu na atụrụ ka ndị oru gị bụ, ma anyị onwe anyị ma nna anyị ha. Ha wee sị Fero, Ịnọ dịka ọbịa n'ala nke a ka anyị bịaworo, n'ihi na ọ dịghị ihe e ji azụ igwe ewu na atụrụ ahụ nke ndị oru gị nwere, n'ihi na oke ụnwụ a dị arọ n'ala Kenan. Ugbu a kwa, biko, ka ndị oru gị biri n'ala Goshen. Fero wee gwa Josef okwu sị, Nna gị na ụmụnne gị abịakwutewo gị. Ala Ijipt n'iru gị ka ọ dị. Mee ka nna gị na ụmụnne gị biri n'ebe kachasị mma nke ala nke a. Ha ga-ebiri n'ala Goshen. Ọ bụrụkwa na ị maara sị na ndị dimkpa dị n'etiti ha, ị ga-edokwa ha ndị isi anụ ụlọ m nwere. Josef wee mee ka Jekọb nna ya bata. O guzo ya n'iru Fero. Jekọb wee gọzie Fero. Fero wee sị Jekọb, Ụbọchị arọ ndụ gị dị ole? Jekọb wee sị Fero, Ụbọchị arọ nke ọnọdụ ọbịa m niile dị 610. Ha dị ole na ole, jọkwa njọ, bụ ụbọchị arọ ndụ m. Ha erughịkwa ụbọchị arọ ndụ nke nna m ha n'ụbọchị ọnọdụ ọbịa ha. Jekọb wee gọzie Fero, si n'iru Fero pụọ. Josef wee mee ka nna ya na ụmụnne ya biri n'ala. O nyekwa ha ihe onwunwe n'ala Ijipt, n'ebe kachasị mma nke ala ahụ, n'ala Rameses, dịka Fero nyere iwu. Josef were nri zụọ nna ya na ụmụnne ya na ụlọ niile nke nna ya, dịka ọnụ ọgụgụ nke ụmụntakịrị si dị. Nri adịghị n'ala ahụ niile, n'ihi na oke ụnwụ ahụ dị arọ nke ukwuu. Ala Ijipt na ala Kenan wee na-ada mba n'ihi oke ụnwụ ahụ. Josef wee chịkọta ego niile a na-achọta n'ala Ijipt na n'ala Kenan n'ọnọdụ ọka ndị ahụ na-azụ. Josef wee chịta ego ahụ n'ụlọ Fero. Ego wee gwụchapụ n'ala Ijipt na n'ala Kenan. Ndị Ijipt niile wee bịakwute Josef sị, Nye anyị nri. N'ihi gịnị ka anyị na-anwụ n'iru gị? N'ihi na ego agwụwo. Josef wee sị, Nyenụ anụ ụlọ unu, ka m nyekwa unu nri n'ọnọdụ anụ ụlọ unu ma ọ bụrụ na ego agwụ. Ha wee chịrị anụ ụlọ ha bịakwute Josef. Josef wee nye ha nri n'ọnọdụ ịnyịnya ha na n'ọnọdụ anụ ụlọ ha, bụ igwe ewu na atụrụ, na n'ọnọdụ anụ ụlọ ha bụ igwe ehi, na n'ọnọdụ ịnyịnya ibu ha, wee were nri na-azụ ha n'arọ ahụ n'ọnọdụ anụ ụlọ ha niile. Arọ ahụ wee gwụ, ha wee bịakwute ya n'arọ nke abụọ sị ya, Anyị agaghị ezonarị onyenwe m, na ọ bụrụ na ego agwụsịa, ọ bụrụkwa na onyenwe m nwere anụ ụlọ, bụ anụmanụ anyị, ọ dịghị ihe fọdụrụ n'iru onyenwe m, ma ọ bụghị arụ anyị na ala anyị. N'ihi gịnị ka anyị na-anwụ n'anya gị, ma anyị ma ala anyị? Zụrụ anyị na ala anyị n'ọnọdụ nri. Anyị onwe anyị na ala anyị ga-aghọkwara Fero ndị oru. Gị nyekwa anyị mkpụrụ ọghịgha, ka anyị wee dị ndụ ghara ịnwụ anwụ, ka ala wee gharakwa ịtọgbọrọ n'efu. Josef wee zụtara Fero ala Ijipt niile, n'ihi na ndị Ijipt rere ọhịa ha, onye ọbụla ore nke ya, n'ihi na oke ụnwụ ahụ siri ike n'arụ ha. Ala ahụ wee ghọọ ihe Fero nwere. Ma ndị ahụ o mere ka ha gabiga baa n'obodo niile site n'otu nsọtụ oke ala Ijipt ruo nsọtụ ya ọzọ. Naanị ala ndị nchụaja ka ọ na-azụtaghị, n'ihi na ndị nchụaja nwere oke nri sitere n'ebe Fero nọ. Ha rikwara oke nri ha nke Fero nyere ha, n'ihi nke a ha ereghị ala ha. Josef wee sị ndị ahụ, Lee, azụtawo m unu na ala unu nye Fero taa. Lee, unu ga-enwe mkpụrụ ọghịgha, unu ga-aghakwa mkpụrụ n'ala. Ọ ga-erukwa n'omume ya na unu ga-enye Fero otu ụzọ n'ụzọ ise, ụzọ anọ abụrụkwa ihe unu nwere, ịbụ mkpụrụ ọghịgha nke ubi, na ịbụ ihe oriri unu, na ịbụrụ ndị nọ n'ụlọ unu ihe oriri, na ịbụrụ ụmụntakịrị unu ihe oriri. Ha sị, I debewo anyị ndụ, ka anyị hụta amara n'iru onyenwe m. Anyị ga-aghọrọ Fero ndị oru. Josef wee mee ya ka ọ bụrụ ụkpụrụ banyere ala nke Ijipt ruo taa, na Fero ga-enwe otu ụzọ n'ụzọ ise. Naanị ala ndị nchụaja nwere iche na-aghọghị ihe Fero nwere. Izrel wee biri n'ala Ijipt n'ala Goshen. Ha wee nwee ihe onwunwe n'ime ya, mụkwa ọmụmụ, baa ụba nke ukwuu. Jekọb wee dị ndụ n'ala Ijipt arọ 17. Ụbọchị Jekọb bụ arọ ndụ ya wee dị 77. Ụbọchị Izrel ga-anwụ wee rue nso. Ọ kpọọ nwa ya Josef sị ya, Biko, ọ bụrụ na ahụtawo m amara n'iru gị, biko tinye aka gị n'okpuru apata ụkwụ m, mekwara m ebere n'eziokwu. Biko elila m na Ijipt, kama mụ na nna m ha ga-edina. Ị ga-esikwa na Ijipt bupụ m, likwa m n'ili ha. Ọ sị, Mụ onwe m ga-eme dịka okwu gị siri dị. Ọ sị, Ṅụọra m iyi. O wee ṅụọra ya iyi. Izrel wee kpọọ isi ala n'elu ihe ndina ya.